anya na afọ ebe amụ juru ụlọ every day ofu family ọgụ na mgba nwoke na-anụ nwaanyị na-anụ nwoke na nwaanyị na-anụ nwaanyị na nwoke na-anụ kedu nke ị na-anyụrụ gị na-ese ị na-ajụ nke asị na ị mara ọlọbe ndị be Okeke every day ọgụ na mgba every day ọgụ na mgba anya na afọ ebe amụ juru ụlọ fiọfịa gara ọnụ anya m afụ ntị m nke nwekwa asị gị na amụ juru ụlọ taa asị gị na ha na ọgụ na mgba esi m ebe amụ juru ụlọ amụ onye juru ụlọ ofu okwu a ka mụ na gị na-ekwu ihe mere onyinye ahụ na amụ juru ụlọ ihe a na-afụ ebe amụ juru ụlọ ọ gịnịkwa na-ekwu nke ikwu ị na-ekwukwu ya ọzọ nke na amụ onye juru ụlọ taa agwa gị na amụ juru ụlọ taa nke na amụ juru ụlọ taa ọgadịmisi ihe na-akọwa na ha mụrụ nwa ọtụtụ na famili ha ị na-akọ ya ife ike agbalụ m na ta mụrụ nwa ọtụtụ na famili fesi na ha mụjuru ụlọ na-awọndazi nke na nwe ebe ya wepụta na efu na ha mụjuru ụlọ biko jee nọla ana na-eti nne gị abaha gị isi na-akọ eri